Usekwu ka a na-akpọ ihe a n'asụsụ Igbo. Nnọọ n'ihe nkụzi anyị nke ụbọchị taa. Aka m bụkwa Nwaada Gịnịkachukwu. Achọrọ m ịkụzi ihe a na-akpọ ụfọdụ ihe n'asụsụ Igbo. Nke a ka a na-akpọ ojoko, ojoko maọbụ ogede, ogede. Nke a ka a na-akpọ unene, unene. Ị ma na ụfọdụ n'ime anyị na-ewere unene kpọọ ya ojoko, were ojoko kpọọ ya unene. Mba, ị ga-esi n'ihe mmụta mara ndịiche dị na unene na ojoko. Nke a ka a na-akpọ ọkwụrụ ezi, ọkwụrụ ezi. Ọ bụghị oge ọbụla a jụọ gị sị na pọpọ pọpọ, mba, o nwere aha Igbo. Aha Igbo ya bụ gịnị? Ọkwụrụ ezi. Nke a ka a na-akpọ nduru, nduru. Nke a ka a na-akpọ ụlọ mposi.